Ọha na eze, ndewonụ. Unu emeela n'ịnọnyere anyị na nke ụbọchị taa. Aha m bụ Maazị Sugarman, nwanne unu nwoke na-ewetara unu ihe omume anyị nke anyị kpọrọ Ilu Igbo. N'ihe omume a, anyị na-ejikwa ohere a na-akwalite omenala Igbo, ilulu Igbo, na-eme ka ndị na-amaghị maka omenala anyị maọbụ ilu Igbo wee mara maka ya. Ee, tupu m aga n'iru, onye mụ na ya nọ wụ lọlọ m, Roberta. Lọlọ, ngwa, kelekwa ndị na-ege anyị ntị. Igbo ndị ọma, daalụnụ. Igbo ndị ọma, daalụnụ. Nke a dị mma. Ilulu anyị na-ewetara n'ụbọchị taa bụ ilu Igbo nke na-asị, si kelee onye ntị chiri, ma elu anụghị, ala anụ. Si kelee onye ntị chiri, ma elu anụghị, ala anụ. English translation: Salute the deaf. If the heavens do not hear, the earth will hear. Lọlọ, try with me. Si kelee onye ntị chiri. Si kelee onye ntị chiri. Ma elu anụghị, Ma elu anụghị, ala anụ. God have mercy upon Ala anụ. us. Si kelee onye ntị chiri. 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 Ma elu anụghị, Ma elu anụghị, ala anụ. Ala anụ. Good. And the meaning says, let's endeavor to do the right thing at all time, even if no one is watching. Oh, you know. Let's endeavor to do the right thing at all times, even if no one is watching. Lolo, you want to say something? That's like that integrity saying. A person with integrity will do the right thing even when no one's watching. That's what it means to have integrity. Exactly. So I think it's all about integrity. This proverb is all about integrity. He said, "Salute the deaf. If the earth do not hear, the heavens will hear. Or if the heavens will do not hear, the earth will hear." Okay? Ya mere Igbo ji sị, si kelee onye ntị chiri, Si kelee onye ntị chiri. God have mercy ma elu upon us. anụghị, Ma elu anụghị, ala anụ ya. Ala anụ ya. Good. Igbo ndị ọma, unu ahụlanụ ka nke taa si gaa. Asị m ka onye ahụrụ taa ka anyị hụkwa ya echi. Biko, ọ bụrụ na ihe anyị na-eme dị unu mma, tụsa ozi a ka ndị ọzọ sonyekwara anyị na ihe omume a bụ Ilu Igbo. Ngwanụ, ka emesịanụ. Ka emesịanụ.